anyị atọpere ihe niile ha ji anyị bụ ihe niile n'ụkpa ọtụtụ ihe dị a ga na-ewefute ya ofu mma nwoke anụ ka m si kwuo ya nna akwa n'ọjị a n'otu ka ha bụ ụmụ arụgịta anya n'ibe n'aba Kraịst enwe anyị anyị abịakwa ọzọ na ya bụ agụpụ ụzọ agụpụ ọnụ aha m bụ Obiageli ihe Jeka aha m ka bụ Okwudilichukwu Francis nwere ike kpọọ ya Maazị Okwuyi na mkpọbiri Francis Mama Africa Igbo anyị zuru ka eme Igbo mụrụ nze mụọ ọzọ ekele m unu mụọ ọnụ zụọ ọnụ ụmụ unu ga-azụ unu nke a bụ ekpere anyị na-ekpe kwa ụtụtụ ọbụla etu anyị si ekpe na-agọ ya bụ ọfọ ka ọ ga-esi rie n'aha Jizọs ana m asị gị nnọọ na agụpụ ụzọ agụpụ ọnụ nke ụtụtụ tata ọ bụrụ na ị chetara asị m na Chineke ga-edebe gị ndụ gị bụ onye dị ndụ Chineke mezugo nkwa ahụ o kwere anyị na ị ga-adị ndụ n'ala dị ndụ wee kwupụta ịdị mma Chineke mmeso ọma Chineke na ndụ gị ya bụ na ana m asị gị ebe ọbụla ị nọ ugbu a bido towe Chineke nyere ya otuto maka ọ dịghị ofere e nwere ihe otu onye na-eme mmemme na igwe okwu kwuru n'ụtụtụ tata m getara ọ sị na onye gara arahụ ụra ya bụ ịlakpuru n'abalị ụnyaahụ n'oge ahụ ị tọgbọrọ n'elu akwa na ibugoro onye nwụrụ anwụ mana Chineke mere gịnị siri n'ọnwụ wee mee gịnị wee bilie gị ya bụ na onye a na-akọwa na ndị ụbọchị ọbụla ịlakpuru n'ụra na onye mmadụ na-atọgbọrọ dịka onye nwụrụ anwụ ụfọdụ na-esi ebe ahụ agaghị ebili ụfọdụ esi ebe ahụ bili gị nwa biliri n'ụtụtụ tata na-ekiri m na-ege ihe m na-ekwu ọ bụ ihe tụrụ Chineke mma ana m asị gị nnọọ ana m asịkwa Chineke daalụ maka idebe anyị ncha ndụ tata bụ ụbọchị ọma Chineke kwara aka kee dịka ọ na-adị agụpụ ụzọ agụpụ ọnụ mmemme anyị ji na-ewepụtagasị ọtụtụ ihe na-enyere anyị aka na ndụ ga-ahaziri anyị ndụ onye amaghị ibezie eleghị anya otu ihe anyị ga-ekwu maọbụ ihe ndị ọzọ anyị ga-ekwu abụrụ ihe na-amaghị na mbụ ịmụta ya mbọchị ahụ gbakwere na nke ịmụtara ọ dị mma aha m bụ Maazị Okwi Francis Idenyi na nke taa anyị nwere onye ọbịa pụrụ iche ịmara asị na ọ bụ nwoke nwe ụwa mana ọ nwaanyị ji ụwa ama meghọtara ya nwoke nwe ụwa nwoke men's world n'asụsụ bekee mana ndị ji ụwa jide ụwa n'ebe niile ha makwụrụ ụwa makwụrụ ha tọdoro ya n'olu ka ha tọgbuo ya ha otu ọbụla esi mara mmadụ ji ejide mmadụ ọwụ ụmụ nwaanyị ji ụwa ịsịkwa na ọwa sị kpa anyị n'ekwentị esi na ọ bụrụ eziokwu ka m na-ekwu dịka ọ dị ụmụ nwaanyị juru eju bara onye ọbịa na ya anyị ga-eme ka unu ghọta onye ọbụla mana onye mụ na ya ga-ahazi ihe mmemme n'ụbọchị nke taa nọkwa ya m ga-enyefe ya ohere a ka o kelee ndị Igbo nwaada nne biko kelee ndị Igbo ndị Igbo daalụ nọ aha m nwa bụkwa Florence Achidome Flọ na ya ọ bụrụ na anyị jee ezumike chịkọta azụ anya na-ekwupụ gosi gị onye bụrụ onye bara anyị onye ọbịa ọkọwa onwe ya ekele ndị Igbo dịka nwa afọ Igbo anyị buruzie egwu gwa unu ihe anyị ji mere isiokwu mana ọ bụ mgbe anyị jere ya bụ ezumike azụmahịa chigata azụ anyị jikwa ohere ahụ na-akwacha akpịrị ka ole anyị nwee ike ịda gengem apụla n'igwe onyonyo gị maka na otu ntabi anya anyị ga-echekata azụ anyị atọpere ihe niile ha ji anyị bụ ihe niile n'ụkpa ọtụtụ ihe dị a ga na-ewefute ya ofu
nwa nwoke anụ ka m si kwuo ya nna takwa n'ọjị a n'otu ka ha bụ ụmụ arụgide anya n'ibe n'aba Kraịst enwe anyị. anyị abịakwa ọzọ na ya bụ agụkpụ ụzọ akụkọ ọnụ. Aha m bụ Obiageli ihe Jeka. aha m ka bụ Okwudilichukwu Francis, nwere ike kpọọ ya Maazị Okwuyi na mkpọbiri Francis. Mama Africa Igbo, anyị zuru ka eme. ọ dị mma dịka anyị gwara unu tupu anyị aga ya bụ obere ezumike azụmahịa, anyị na-ekwu na anyị nwere onye ọbịa. Biko ana m enyefe ohere aka nwaada gwa anyị onye ọbụ aha ya, ebe o si bịa, ebe o si n'ala Igbo, maka ndị be ha makwara na ha nwere onye dịka ya nwere ike ikwu nwa okwu maọbụ ịpụta n'igwe onyonyo. Ọ ga-ejikwa ohere ahụ gwa anyị ma nwere nke a na-etu ya, ihe ọ na-eme nke ọma. Nne biko kelee ndị Igbo maka ha chọrọ ịma onye anyị na ya nọ n'ọgbọ. Igbo ndị ọma na-elele anyị nso, ekele m ụnụ. Aha m bụ Nwaada Chinyere Roslyn Obiọha. Esi m Akọkwa nke dị na Idatọ North Local Government, Imo Steeti. Adọma si Idatọ, ọ na-anụgo n'olu ya. Gị bụ onye ọma na-ekiri anyị, Chinyere. Ọ bụrụ na ọ masịrị gị, masịkwa Chukwu nwekwara ike inye gị ya, maka na ọ ka nọkwa n'egwu. Na-anụgo n'ahịa, ọ bụghị Oriakụ, ọwụ Nwaada, gosiri na aka ejidebe ihe. Ọ sịkwa m rere ahịa ahụ, kama na ụka m nkasa. Ọ dị mma. Dịka m gwara unu na anyị chigata azụ ngwa onye ọbịa anyị kọwachara onye ọ bụ, na anyị ga-atọpere unu ihe anyị ji bịa. Anyị ga-esi wepụrụ unu aka oyibo nsugbe. Anyị ga-eme ka unu ghọta ihe anyị ji n'aka maọbụ akpụ n'ọnụ, okwu akpụ n'ọnụ. Ugbu a okwu akpụ n'ọnụ bụ ihe gbasatara ntuliaka a ga-eme na afọ ọzọ, ntuliaka onye isi ala, ntuliaka ma họpụta onye ga-achị obodo anyị gba gburugburu, nakwa ndị ga-achị steeti gasị, nakwa ndị ga-anọchite anya obodo n'ụlọ omeiwu ukwu nakwa ụlọ omeiwu nke steeti dịgasị iche iche, nakwa ndị kanselọs. Ihe ndị a niile bụ ihe a ga-eme n'afọ na-abịa abịa. Anyị wee wepụta isiokwu gbara ọkpụrụkpụ n'ụtụtụ a, ya bụ mkpa ọ dị gị nwee nweta akwụkwọ ntuliaka gị nke nwa bekee kpọrọ voters card. Ya bụ mkpa ọ dị na gị onwe gị, ma onwe m, anyị dum nwetara akwụkwọ anyị ga-eji mee ntuliaka. Ntuliaka bụ usoro eji ahọpụta ndị ga-achị achị. Ya bụ na nke taa, ihe a ka anyị wepụtara maka mkpa ọ dị maka ndị ụlọ ọrụ na-ahụ maka nchịkọba maọbụ ndị na-achịkọba ya bụ ntuliaka n'ala anyị, nke nwa bekee kpọrọ Independent National Electoral Commission, ya bụ INEC, ekwuola na a ga-enye ugbu a kwesịrị ịkwụsị ụnyaahụ mgbe ọnwa nke ise gbara mkpụrụ abalị 30, mana n'ihi ya bụ nwanne ụnyaahụ, mana n'ihi ọtụtụ mkpu ndị mmadụ na-eti ka enyekwuo oge, maka na ọtụtụ agbatabeghị. Ọtụtụ bụ ndị nke ha mebigoro, ha chọrọ ka a ga mezie. Ọtụtụ bụ ndị na-achọghọzi maọbụ na-ebighozi ebe ha nọrọ gbata ya bụ akwụkwọ eji eme ntuliaka, mana ha chọrọ akwafeela ebe ọzọ. Ọ dị mkpa na ha gbanwere, gosi na ha gbanweela ebe ha bi, ka ha nwee ike inwe ohere ya bụ nhọpụta a ga-eme ntuliaka n'oge nhọpụta nwa. Ya bụ na nke taa Nwaada ya bụ Nwaada nke ọzọ, nnukwute Nwaada, maka enwere obere Nwaada nwee nnukwu Nwaada, Flọ, biko ị ga-akọwara anyị ihe bụ ya bụ akwụkwọ ntuliaka? Gịnị bụ akwụkwọ ntuliaka ha na-ekwu maka ya? Daalụ maazị. Akwụkwọ ntuliaka
a na-ekwu maka ya bụ ihe ndị bekee kpọrọ voters card. Eji m nke gị. Eji m ya. Ọ nọ ebe a. Ihe Ihe a na-akpọ voters card. ahụgo nke ya. A chọrọ ka ndị mmadụ niile ma ndị Igbo ma ebe n'ebe isi unu nweta ihe a ka unu votu onye unu nwe n'obi unu buru obi unu chọrọ ivotu. Ọ ya ka a na-akpọ voters card. Onye ọbụla nweta ya n'ọdụ. Onye ọbịa anyị maka etozughị oke ikwu ihe gbasatara mkpa ọ dị ije nweta akwụkwọ ntuliaka ma ọ bụrụ na ị nweghị nke gị. Ị nwere nke gị? Ngwa gosi ụwa niile hụ ya. O na-ahụ gị? Oge onye na-ekiri anyị hụrụ ya. Ọ dị mma. Mụ onwe m bụ onye isi ọkanga. Lekwa nke m onu hụrụ nke m. Onu hụrụ ya ka ọ mara m nwere. Efugo ya. Anyị cha niile nwere ya. Kịta anyị gosigoro gị bụ onye na-ekiri anyị ihe bụ akwụkwọ ntuliaka ya voters card. Nke a bụ na esepụtara ya n'onyonyo na anyị ji na-afụ ya live ma ọ bụrụ ndị sụrụ bekee na anyị nwechara ya n'otu n'otu gosiri na aka enyego anyị ikikere ikwu mkpa ọ dị inweta ya bụ akwụkwọ ntuliaka. Nwaada Chinyere ọ ga-asọ m ka ịgwa ndị ọha na eze etu a ga-esi enweta ya bụ akwụkwọ ntuliaka maka ọ bụ ọnụ n'ụlọ ọrụ anyị ebe a ka a ga-abịa nweta. oke a na-ekwu maka ka a ga-esi nweta akwụkwọ ntuliaka nke a na-ekwu okwu ya n'ụbọchị taa. Ọ bụrụ na ị nwetara akwụkwọ ntuliaka nke gị ọ dị ụzọ ịbụọ ị ga-esi nweta ya. Nke izizi mbụ ị ga-aga na ward that is na local government ward nke kacha dịrị gị nso nke ị ga-aganwu tụọ vootu mbọchị a na-atụ gaa ebe ahụ ga rejista. Ọ bụrụ na ị rejista a ga-agwa gị mgbe ị ga-abịakwa were ya. Ọ bụrụkwa na ị na-anya na ị nwere efe na ịma nganwu oge mgbe ị chọrọ ịga ya ị nwekwara ike rejistakwa online. Ị ga-ejikwa fon gị kọmputa kọnekt n'ịntanetị irejista. Ọ bụrụ na ị rejista chazie ha ga-agwazikwa gị mgbe ị ga-abịazi mgbe ọ ga-adị redi ga-abịazie n'ụlọ ọrụ nke dị nso bịa werekwana ya. Gbara ihe ewu na-eri maka na ele anya nke ọma ama m ebe m gara gbata nke m na Gosa maka na mpaghara ebe ahụ ka m bi ebe ahụ kwa ka m gara ọ dịrị m mfe. Eziokwu na enwere ike ịkwụ n'ahịrị n'ahịrị nnọtụ ogologo enwere ike na awa 3 awa 5 ị nwere ike ụbụrụ mbọchị ahụ ị gara n'izizi ka ị ga-aga ị nwere ike inweta ị nwere ka ọ bụrụ n'oge eruo echi ma nwa n'echi mana ike agaghị agwụ gị maka na ike anaghị agwụ onye na-ala bie maka ya bụ ịgbata ya ị bụrụ onye tozuru oke dịka ihe anyị na-ekwu na akwụkwọ ntuliaka bụ ihe ga-eme ka amata onye bụ mata na ịbụ onye Naịjirịa mata na itorugo ogo ịgbata ya bụ akwụkwọ mata na ịbụ onye na-erube isi n'iwu ala anyị maka na ihe ndị a niile bụ ihe na-egosi na mmadụ etozuola oke. Ọ na-egosi na ị na-erube isi ọ na-egosi na ịkwadoro agamnihu ala anyị maka ntuliaka demokrasi ya bụ ọchịchị onye kwuo uche ya etu esi ahọpụta ndị na-achị na ụdịrị ọchịchị onye kwuo uche ya bụ na mmadụ ole dị etu a kwenyere na onye a ga-achị anyị na mmadụ ole dị etu a ekwenyeghị na ọ ga-achị anyị. A ga-abịazie atụlicha aka ọ bụrụ ebe a na-eme ya iji eziokwu na ịkwụwa aka ọtọ abịazie agụọ ndị kwenyere na onye a ga-achị. Ọ bụrụ na ndị tuliri aka dị 20 onye nke ndị tuliri aka si na ha achọghị ka ọ chịa adịrị 10 maọbụ 12 agbakọ onye nke ya ka onye nwetara 20 ka na onye nwetara 12 onye nwetara 20 ekwuo na ya tụrụ ugo na ya ga-achịrị gaba ya bụ mkpa ọ dị inweta ya bụ akwụkwọ ntuliaka. Dịka ị gworo na enwere ike inweta ya na online maọbụ nweta ya na ọfisis. Kero biko maka nwere ndị pa ekwentị ha n'aka ugbu a na-asị agwatabeghị ebe a sị na a ga-eje n'ọnlaịn ka ebe ọnlaịn a ga-aga biko flọflọ enwere ike ịgbaziri ha ụzọ etu ha ga-esi gaa n'ọnlaịn dịka ndị pa ekwentị ha n'aka ugbu a na-asị ka ha ga-esi gaa ebe ahụ. Maazị, apart from
online anyị na-ekwu ndị nọ na village ka ihe a ga-eme since enwe ka anyị kwugodu ndị nke nwere maka ndị nọ na village dịka nwaada kwuru ka m zaa ya tupu ị gaa na ndị laptọpụ pamtọpụ even fututọpụ nke ọbụla hapụ ndị nọ n'ime obodo dịka esi kwu ha ga-aga na ụlọ ọrụ dị nso maọbụ ebe hiwere wọd ịga na enwere wọd nwee senta ha ga-aga ebe ahụ ndị nọ n'ime obodo ọ dịrị ha mfe maka ndị mmadụ ebughị ibu n'ime obodo pịapịa nke nwa bekee kpọrọ esela gị ejigoro igwe onyonyo ha see gị foto kpakpagwa ọ gaghị akarị otu ọnwa mana o nwela ndị mere rejistreshọn ọ karịala 6 months enwetabeghị n'obodo mepere emepe n'ihi na ndị mmadụ ka nkụ o nwekwara ndị nweta nke ha dịgoro redi mana ị ga-were ya bụrụ nsogbu iru ebe pụta n'ụlọ ọrụ INEC ị ga-ahụ na ha nwere ọtụtụ ndị voters card erejistara ọ dịgoro redi mana onwe ha anaghị abịa ewere ya ọ bụrụ a na-abịazie crowd aka nkụ ndị mmadụ ejuru ka anye gị voters card bụ nsogbu a na-eme ọ dị ka a na-emezi ihe a na-akpọ bribe before enye mmadụ voters card mana otu ọbụla o si dị ka ọnọdụ anyị nọ n'ugbu a ọ dị mkpa na ma o were gị otu ọnwa o nwere gị ọnwa isii o gaa kwụrụ n'ahịrị ahụ nara aha ya bụrụ na ideela ọ bụrụ na idebebe ha aha gị ka ebe ọ bụ na adọtiala oge ahụ ka o ruo ngwụcha ọnwa anyị bara tata ịma tata bụ 1st of June ka ọ bụrụ na ibido tata ị ka nwere abalị 30 bido ebe a n'oge a m na-ekwu okwu ị ka nwere abalị 30 iji wee jee mee ya bụ ndeba afa ebitere gị nke gị ọzọgodị na o were gị ugboro ụbọchị na-abụ ụbọchị 3 ma ya wuru na afa gị bara na ya iweta ha na kaadị mgbe ọ ga-eru afọ 2023 a ga-atụnye eme ntuliaka ị ga-eji nwe ya ka ngwa gị ba o nwere ndị mee voters card ifọ mgbe gara aga mechaa voters card ewetebe nke ha because iru ebe ndị mmadụ ka nkụ achọrọ some people bịazie a na-asị bịa next week ịbịa ọnwa ka bịa next week postpone ya because ndị mmadụ ka nkụ at the end of the day ndị enwetazi the voters card dịzie as if erejistara voters card ahụ ihe m chọrọ itinye ọnụ kịta advice m chọrọ inye ndị na-eme ihe a bụ ọ bụrụ a ga na-eme ya n'ọfisis ọ bụrụ skuul ndị skuul ndị nnukwu a aga ebe a rejista ndị mmadụ na-agagharị like that instead of eme ya ịga ebe a ịga one place the whole of this village abịa register na one place ọ dịrọ mma like that because ndị mmadụ ka nkụ ịga n'ọfisi ya INEC kịta ndị mechaa since ewerebeghị their voters card ọ nọkwa ebe ahụ so ịfụzi ọ dị ka ndị mmadụ achọrọ iwe voters card ị ga ebe a amecha registration iwee your card abụrụ nsogbu so ọ dị is horrible ọ dịrọ mma ame ya in a way that everybody will get their voters card ọ bụrụ imeta registration ime nweta your card ọ dị mma nke a bụ ndụmọdụ tupu anyị emechikwa mmemme a anyị ga-enyekwa ohere ka inyekwa ha ndụmọdụ ọzọ maka na a sị na ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụrụ na nne ya anọghị ya na ya anọrị ya ya bụ okwu iwepụtara bụkwa okwu a ga-etinyekwa ọnụ ọzọ ya bụ anyị ga-enye ha ndụmọdụ a n'ikpeazụ mana ajụjụ m jụrụ tupu anyị agafee na nke a kịta kwuru bụ ndị ekwentị kedu etu ha ga-esi abanye na ọwara ha ga-esi were mee ya bụ ntuliaka ka a hapụ gị ebe ọ bụ na ikwu gị ihe gbasatara nke ọzọ ka nwaada tinye ọnụ na ya bụ okwu kedu ndụmọdụ ị ga-enye o nwere ndị bụ tata ka ha gbarịrị afọ 18 ha etozugo ogo nwekwa ndị bugoro okenye kemgbe ha agbatabeghị mana ha nwere laptọpụ ha nwere pamtọpụ ha nwere android ha nwere phoenix ha nwere ferefere ha nọ 247 ma ọ bụ ndị suru bekee ha na-achatị ịganụ Google na ịganụ Google ịtaịpụ ya National Independent ị na-akọwara ndị na-ekiri anyị na ọ bụ Google yes ị gaa na site ndị INEC INEC yes INEC ịgasị ya Google ya a ga-direct
a ga-egosi gosi ị ga-esi enweta dị kaadị. ọ dị mma gị nwa na-ekiri anyị nụgo na ya ụnụ gọgụrụ ị gara gọgụrụ gaa saịtị ndị INEC ụnụ gọgụrụ gaa saịtị INEC a ga-akụziri gị ile eme ya ọwụ mmadụ ga maka ịma na etu isi abanye n'onyonyo ndị na-agba mgba ọtụtụ ndị ụmụ okorobịa bụ ebe a na-akụ ọkpọ nakwa ụmụ ihe nkiri dị iche iche ma nke na-agbaziri mmadụ ezi ụzọ ma nke na-agbaziri mmadụ ajọ ụzọ ọwụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ha ma ebe ha na-aga mana nke a na-eke ugbu a ị ga-ahụ na ọtụtụ ụmụ okorobịa agaghị achọ ka ha gaa ebe ahụ maka na ọ bụghị ebe ha ga-enyocha ihe jọrọ njọ kịta gị bụ nwa agbọghọbịa nwa okorobịa rugoro afọ 18 ịpa ọtụtụ ọwara eji aga na ịntanetị ị kwesịrị ka ị ghọta etu e ga-esi banye na ya bụ ka ihe a kpọrọ ya saịtị ndị INEC ha ga-egosikwa gị nye gị ntụziaka etu ị ga-esi mee gịnị debanye afa gị ị bụrụ onye dị rejistad orukwa mgbe ha ga-achọ ka ị bịa were ya n'ụlọ ọrụ ha ga-eme gịnị ha ga-ezitakwara gị ozi edemede etu ga-esi bịakwa n'ụlọ ọrụ na ebe ga-abịakwa were ya na ebe a kịta baọzụ uru mana a ga-ajụ ya n'ọba ajụjụ maka onye ajụjụ anaghị efu ụzọ anyị ekwuola n'izizi ihe bụ akwụkwọ ntuliaka nakwa ọtụtụ ihe ndị ọzọ mana ọ ka nwere ndị bụ ugbu a ka ha gbanyere igwe na-ekwu okwu ha biko kedu ihe eji akwụkwọ ntuliaka ahụ eme anyị na-ekwukwa anyị na-egosikwa ya nekwa akwụkwọ ntuliaka anyị na-ekwu maka ya ihe a bụ voters card ihe m na-ajụ nwaada bịara anyị bụ onye ọbịa bụ kedu ihe eji akwụkwọ ihe ntuliaka eme enwere ike gị onwe gị na-ekiri anyị bụrụ tata ka ị na-afụ izizi tata ka ị na-anụ maka ya maka na ọta ka Chineke nyere gị ohere ịnụ ya ọ bụ nwekwa ike na-anụbụ ihe n'akụkụ maka na ọtụtụ ndị Igbo ndị be anyị evu si hapụ ndị a n'ọbụ ihe ha kịta anyị chọrọ ka ị mee ya n'ọbụ ihe gị ọ bụghị ihe ha ọ bụ ihe anyị gwa ndị na-ekiri anyị ihe eji akwụkwọ anyị ji n'aka eme ndewo ndị be anyị na-achọ ikwu na akwụkwọ anyị ji n'aka nke ya wụ ikikere gị anyị niile mana mgbe na-adịghị anya anyị apụwakwa a na-akwadokwa ituliaka elu mgbe na-adịghị anya so ọ bụrụ na ijiri akwụkwọ anụnwa mba niile na-aba n'ụlọ gị bụkwa egbe ọnụ ihe ahụ ikike nke ị nwere ọ bụrụ na ihe ị na-afụ na Naịjirịa na-echọghọ ya na onye na-achị gị na-echọghọ ya lekwa ikikere ị nwere ọ bụrụ na ị chọrọ ka ị gbanwee ihe ị na-afụ na ahịa ka esi azụ ihe niile na-eme na ịlaikere ya na-egbu mgbe a na-eme nke ọzọ ịlaikere ya lekwa ikikere ị nwere so akwụkwọ anyị ji n'aka anyị na-ekwu maka ya bụ ya wụ ikikere ị nwere ihe eji eme bụ ihe eji arọpụta onye ị chọrọ ka ọ chịa gị ọ bụrụ na ị nwere ya mara na mba niile na-aba bụ mba egbe ọnụ adịnye na-agwa ndị be anyị ndị Igbo ịma ndị Igbo na-ejighị atụmatụ vootu a na-ekwu maka ha ji ya kpọrọ ihe ha sị na ha mere n'ọhịa mana na-achọ ịgwa anyị ka anyị chenji obi ahụ anyị nwere bikọs ile anya ndị be anyị ndị ugwu ma onye na-akwa baro ma onye na-erede bino ma onye na-ebugharị mmiri ha niile ma ndị na-erudu ha erute ha niile onye ọbụla nwere akwụkwọ anụ ha achọghị ịgwa gị ha masị gị na enweghị nji eme ha na-enweta ya nwetagodi ihe na-agwa gị ndị be anyị nwetagodi akwụkwọ nke anụ jide ya n'aka bikọs ị mara ụbọchị vootu nwere ike sị oke onye nọ na-anwụ onye nwere ike iche njiri anyị ọnọdụ anyị nọ ka m gata onyere ya mana na dade inwezi dị akwụkwọ ịkọ makwara so onye na-agwa gị na-awụ onye na-enene anyị n'ụtụtụ a nweta akwụkwọ anụnwa nweta ya desa ya ọfụma ọ ya wụ ikikere gị mgbe ụbọchị ntinye aka elu ruere ịpụta were ya ghọta onye ị chọrọ desa ya ebe ahụ ka o were chịa anyị ọfụma ọ ya bụ ihe na-agwụ n'ụtụtụ a so ihe eji eme bụ eji ya arọpụta onye ga-achị anyị mgbe oge ntuli aka ruru ọ dị mma asị na a na-akụ akụ ebe a m gara ịkụrụ nwaada anyị aka maka na o kwuru egbo ụwa efugo n'ike niile o ji na-ekwu ya ọ bụ ka o si dị ya n'obi ọ chọrọ ka agbanwe ọnọdụ ndị nọ ebe a na-eme ihe anyị chọrọ iwu dị na Naịjirịa bụ na onweghị ụzọ ọzọ ị gaghị agakwuru onye nọ n'oche ekwupụ kute onye ọzọ na iti ga-esi emedebe ya bụ ijiri akwụkwọ a anyị na-ekwu maka ya wee mee gịnị wee mee ntuli aka mbọchị ahụ gị je tinye aka achọrọ m na ọ bụ onye a
ka m chọrọ ka ọ chịa ya achịba gị ọ dị mma ekwentị anyị nyekwara oge ama m na ahụ ya na egwu onyonyo oge ugbu a kpọọ anyị n'ekwentị ka ị soro anyị tie mkpu anyị na-eti ebe a ka ndị mmadụ ga-agbata akwụkwọ ntuliaka ka ha nwee ike ịhọpụta onye ha chọrọ ka ha nwee ike ịgbanwe ọnọdụ obodo anya maka na a ga-agbanwe ọnọdụ ọ bụghị tigbo zọgbue ọ bụ site na ikikere anyị nwere bụ ikikere vootu a akwụkwọ ntuliaka gị were ihe bọsị ahụ kwụọ n'ahịrị na onye a ka m chọrọ gị tụnyere ya ọwụ ihe ga-agbanweli ọnọdụ n'eziokwu na a ga-asị nkewa mana ihe niile dị Chineke n'aka ebe iwu Chineke sikwa anyị ka anyị kwanyere iwu na-achị ala anyị ebe ọbụla anyị nọ ka anyị kwanyere ya ugwu ebe ọ bụ na ndị na-achị ala anyị si na onweghị ụzọ ọzọ ga-eji wee mee ntụliaka na-abụghị site n'inwe akwụkwọ a gbata ya mbọchị ahụ gị je mee ya Chineke esite na ya bụ ihe i mere wee gbanwee ọnọdụ ndị ọchịchị ala anyị onye na-achọ gị ghara ịtụnyere onye chọrọ gị tụnyere ya ewee onye ahụ emerie bụrụ onye ga na-achị anyị ọ dị mma na-etufughị oge ka anyị gaa ezumike azụmahịa ọzọ anyị chekata azụ ọtụtụ ihe ka dị m ga-ajụ onye ọbịa anyị nakwa nwanne anyị nwaanyị anyị nche niile so na-eme mmemme ka anyị tinye ọnụ n'ime ya mana anyị ga-aga ya bụ ezumike azụmahịa anyị chekata azụ anyị amalitekwa na ebe anyị kwụsịrị gaba n'ihu agbanyụla igwe onyonyo gị apụkwala ịsịkwala anyị emechala anyị mechabeghị anyị na-echekata azụ ngwa ngwa na-etufughị oge gị For you to win this battle, you have to first of all identify your enemy. I was so stupid and foolish. What would you like to have? Would you like sniper mixed with this? Angel! akọnuche ị nwere akọnuche zuru oke ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. anyị atọpere ihe niile ha ji anyị bụ ihe niile n'ụkpa ọtụtụ ihe dị a ga na-ewefute ya ofu nne mma nwoke anụ ka m si kwuo ya nna takwa n'ọjị a n'otu ka ha bụ ụmụ arụgide anya n'ibe n'aba Kraịst enwe anyị. anyị abịakwa ọzọ na ya bụ agụkpụ ụzọ agụkpụ ọnụ aha m bụ Obiageli ihe Ejeka. aha m ka bụ Okwuchukwu Francis nwere ike kpọọ ya Maazị Okwu na mkpọbiri Francis. Mama Africa Igbo anyị zuru ka emee. ndị mụrụ m
anyị ekwutago ihe gbasara ihe a na-akpọ voters card. Dọkịta anyị batara na ezumike ka anyị gaa n'iru kụzie maka ihe anyị na-ekwu maka ya. Ọ dị mma ka anyị gaa n'iru ihe anyị na-ekwu maka ya. Ihe a na-ekwu maka ya maọbụ ihe anyị ga-aga n'ihu ikwu maka ya bụ ihe gịnị kpatara, ajụjụ m chọrọ ịjụ ha bụ gịnị kpatara na ọtụtụ ndị mmadụ anaghị enwe mmasị na iweta maọbụ iji gbata akwụkwọ ntuliaka. Ka m malite na ebe nọ flọflọ. Daalụ maazị. Ihe mere ndị mmadụ na-enwe mmasị na ebe ntuliaka dị bụ ndị mmadụ ga-aga n'ụka nkụ pụtazie sị ka aga mee ihe akpọrọ vootu. Agata ebe ahụ mechaa, ndị mmadụ ọtụtụ mmadụ emechaa ihe ahụ apụazie, ọ bụrụ ihe a mee ka a na-afụ. So ọ bụzie omezi ndị mmadụ na-enwezie mmasị n'ebe ntuliaka dị because a na-enweta ihe a chọrọ. Ọ dị mma. Nkọwa gị bụ na ọtụtụ ntinye aka emere na mgbe gara aga na ndị a na-eche n'ọwụ ndị mmadụ họpụtara anaghị ekwe ka ha banye na ya bụ ọkwa ọchịchị. Ha ewere ya nye onye ha masịrị ha na omeze ndị mmadụ obi a na-eju ha oyi. Enwere nke ọzọkwa a na-ekwu maka ya na ụfọdụ n'ime ha enweghị mmasị na ndọrọndọrọ ọchịchị. Ya bụ nke abụọ na ya bụ ihe kpatara na ndị mmadụ anaghị enwe mmasị bụ na ụfọdụ n'ime ha ada enwe ihe gbasara na a na-eme ntụliaka elu na nke ala gbasa ha enweghị mmasị na ya ma ncha. Enwere ike inyego ihe kpatara na ha anaghị enwe mmasị, mana mgbe ụfọdụ ọ nwekwara ike ọ bụrụ ihe ọzọ mere na ha anaghị enwe mmasị. Eleghị anya ọ bụrụ everybody chọkwara ihe dị mma. Ọ bụrụ ndị chọrọ a na-eme n'ivootu ahụ na-eme ihe dị mma, ndị mmadụ ga-apụta nnukwu na apụta mezie vootu ahụ. Ka a mara nọ n'ekwentị. Onye ka anyị kene? Ụtụtụ ọma. Onye ka anyị na-ekwu? Ka Nwoye, ka ebe isi akpa anyị? Ọ dị mma. Enugo ihe anyị na-ekwu maka ya, biko tinyere anyị ọnụ. Nwoye, kpọghachi anyị azụ. Ọ ghara ịmasị anyị nke ukwuu na ya bụ ekwentị gị gara n'ihu, mana biko kpagharịara anyị. Enwere ike ọ bụrụ wọk na net bụ ihe dobiri ya bụ ekwentị, mana anyị ka ga-eche na ị ga-akpọghachi anyị azụ. Okwu ọma gị n'ọnụ gị gaa n'ihu. So ọ dịka ihe m na-agwa gị nọ, ndị a na-atụ ihe a, onwe onye ga-eme ihe ọ sị a ga-emezi ụzọ, a ga-ego ụlọ akwụkwọ, a ga-eme nke a ga-eme nke ọzọ, mezie ebe a na-azụ ahịa, wee jee ndị mmadụ gata akwụkwọ a na-akpọ akwụkwọ nnukwu, nyecha everybody promise, and at the end of the day a na-eme ya. So mezi ndị mmadụ na-enwezi mmasị n'ebe ihe a dị. Akwụkwọ vootu kịta nwe onye na-atụpụ asị hapụ ndị a biko nwe m taịm. Ọ dị mma. Ikwu na ya Chineke ga-anụwala olu anyị, mana ọ ga-etinye n'obi ndị ahụ ka ha nwee ntụgharị uche na ọwụ mmadụ ka Chineke ji arụ ọrụ. O nwere ike na nke a na-achọ ime ugbu a Chineke apụta dị ihe na iwu riri bụ na mgbanwe ga-adị, na ndị ga-abanyeriri n'ọchịchị nke ugbu a na ha ga-emezupụta nkwa ha kwere anyị. Nne, ọnụ gị na-eme enwe biko ka ihe ọzọ na-eche na ya mere ndị mmadụ ajighị enwe mmasị ịpụta na agbara akwụkwọ vootu maọbụ mbọchị a na-atụ vootu gị elu ha na-arahụ ụra maọbụ ndị ụmụ okorobịa na-agba bọọlụ na field. Iwe na-ewe ha na iwe na-ewe everybody. Ụfọdụ wụ ịma na oge otu a nọ na kampen, ndị mmadụ ga-apụta, ndị na-azụ ọchịchị ga-abịa gwa gị na a ga-eme nke ha ga-eme nke ọzọ, kwechaa nkwa niile anyị ekwe, mana mgbe ha banyeziri ebe ahụ okwu echenjie. Ndị mana mgbachi a na-atụ ntuli aka elu, ọ bụghị obere ihe, mmadụ ga-apụta na arapụbe ya n'isi ụtụtụ
gakwuo na line ihe dịka awa 3-4 ekwucha ebe ahụ ekwupụrụzie na enweghị ihe yes mgbe ị tụchaziri ha banyezie ebe ahụ ịma mgbe a na-agagharị na-eme campaign ha na-agagharị n'ime obodo ha ya abacha ime obodo gacha everywhere mechaa ụmụ mpọta onwe ndị na-eri nri na kantin ebe a na-ere nri onye ka anyị kene ụtụtụ ọma nsogbu adịrọ ga mgbanụ gaa n'ihu eziokwu ihe ga-eri echi eziokwu enyechazi ego onwe ha eziokwu daalụ ọ dị mma kwuo oge na anyị na-anụ ihe ị na-ekwu ọ ga-ejegide o mechiri shọpụ ya kemgbe awa na-abụ ọ dị mma daalụ maka ịkpọ anyị tụọ mkpu na-emegide ha ọ dị mma ya akọ na uche ọ dị mma ngwanụ na ọ dị mma ngwanụ ka anyị ọ dị mma anyị ga-ewere ya taa ka ọ dị ka anyị onye ọzọ ohere ka o nwee ike itinye ọnụ daalụ maka ịkpa anyị n'ekwentị o Chineke gọzie gị ọ dị mma n'ego ka nwa onye si were tinye ọnụ o si Ọka Anambra steeti wee kpaa anyị ugbu a wee kọwatụ obi si dị ya ọ sị ndị Igbo na-ewere ego chere buru ụzọ gaa gbata vootu gị jụ ego ole ka ị ga-enweta na ya mana ndị ụmụnne anyị na mgbago ugwu ga-ewefute ohere wefute ihe niile ha nwere ọ bụgodoro na ha enwetaghị otu echi ha echigata azụ a ga-ejegide ebe ahụ wee ruo mgbe ha ga-agbata ya bụ akwụkwọ ọ dị mma ihe ọzọ a ga-ajụ maka na obere oge kịta asa anyị kpakọrọ mgbomgbo anyị m ga-ajụ ka anyị mara maka ihe okwu baa na ego ogbenye ala azụ ejide ego agbata akwụkwọ vootu a
a na-ekwu maka ya o nwere onye ejiri ego agbata eche m ma o nwere onye dasị na mba ejiri ego ọ bụ ihe na-emebi ihe a bụ ndị politishan pụtazi ivotu were ego ivotu were ego ihe ka a kpọrọ corruption ọ bụrụ ịchọ ka ezigbo ịchọ ka mmadụ pụta wepụta obi gị hapụ okwu ego votu onye a ị chọrọ because ọ bụrụ okwu ego onye ọjọọ ga-abata na-eme ihe ọjọọ ọbọdụ mgbe a na-atụle ego ka m na-ekwu maka na akwụkwọ kaadị anyị ji ka m na-ajụ INEC maọbụ ya bụ jihe ga-agbata ya ohere gị wụ ihe ị ga-ewepụta naanị ihe ọ ga-eri gị bụ oge ị ga-eji wee gbaa mana akwụkwọ vootu anyị ji n'aka anyị gbatachara ya n'efu anyị etinyeghị 1 naira ma ọ bụrụ ndị ọbịa otu kọbọ afụ onweghị nke ha nara anyị ọ na-efu ya bụ ịtụla ụjọ naanị oge gị oge ahụ wepụta ya ka ị nwee ike ịgbanwe ọnọdụ gị naanị oge gị ka oge ka ọ ga-eri gị gị nweta akwụkwọ ahụ mbọchị ahụ ya ga-atụli vootu naanị oge ka ọ ga-egbukwa gị ihe tinyekwara onye ị chọrọ eleghị anya Chineke jiri ya rụọ ọrụ maka na olileanya anyị mgbe ebe Chineke nọ ekwuchakwa m dịka anyị na-aga n'ihu o nwere afọ ole mmadụ ga-eruo o wee nwee ike inwe ikikere ịgbata akwụkwọ ntuliaka afọ 18 ya bụ na otu iwu Naijiria ala anyị si dị naanị afọ 18 ka ị ga-eru mana ị nwere ike iru afọ 18 tata ga-esi ọkwara ọsọsọ tata ka nrị afọ 18 irugo ọ bụrụ na ị jere gba akwụkwọ irugo afọ 18 jee gbata akwụkwọ ntuliaka gị taa ma na iruola ogo inwe ntuliaka ọ dị mma na nchịkọta ihe ememe anyị ị ga-eji otu nkeji wee nye ndị be anyị ndụmọdụ ikpeazụ ọkachasị ụmụ nwaanyị daalụ na ndị Igbo ndụmọdụ m nwere kịta bụ biko nụnụ gba mbọ unu nweta ihe a kpọrọ voters card because ọ dị mkpa ihe afụfụ niile anyị na-ata ka anyị pụ n'afụfụ a n'afụfụ a dị too much afụfụ a na-ata since ya ndị abalị ọ bụrụ ihe anyị chọrọ ka o mezi ugbu a everybody pụtazie ka anyị tụnyere onye anyị chọrọ anyị ma a ga-edozi ihe niile ka ọ dị mma ma kịta ihe gara ọnụ onwe onye na-azụgbu ihe onwe ihe a ga-emezi kịta ihe ọbụla a na-ego kịta onwe ka a na-ego ma nchọta ihe a na-eri kịta onwe ka a na-ego bụ everything bịa dịzie expensive ọ gara ọnụ so kịta anyị chọrọ ka anyị chọọ onye ga-emezi ihe ka ọ dị mma because everybody kịta nwee iwe ọkụ iwe na-ewezi everybody kịta because a na-egbucha ndị mmadụ na-esi nri adịrọ ego adịrọ onwe ihe dị ndị ma na-ata afụfụ so ọ na-ewutu anyị too much so kịta ka anyị pụta mass ka anyị gaa votu onye anyị chọrọ anyị chọrọ onye ga-emezi ihe a dị mma ọ dị mma nwada gbaa ndị ntorobịa ibe gị okwu maka na gidigidi Ugwueze a sịkwanụ na ọdịmma nke ala anyị dị ndị ntorobịa n'aka gwa ha okwu biko ndụmọdụ m nke m na-enye ndị ntorobịa na ụmụ agbọghọbịa ndị na-asị bikọs ndị ntorobịa na ụmụ agbọghọ bụ ndị ọ na-aka njọ n'isi ha ga-asị na ọ gbasaghị ha na ha enweghị ọdị efe na ha achọghị ihe na-egbu ha oge biko ugbu a ihe niile ahụ unu kwuru na ọgbasa ahụ na ọ gbasakwanụ na ọgbasa ugbu a m na-asị ka ọ gbasị unu afụgo ihe na-eme na Naịjirịa ịma na ile anya ndị Igbo ha bụ ahịa a na-azụ na Naịjirịa n'isi ọ bụgo na esi na ịma mba ọfịs eme nke a ma ọ bụrụkwa ma onye na-achị ebe ahụ ọ pọlisi ha tinyere gagụnwe onye na-azụ ahịa ga-esokwa iso ya bịa kulie ebe na-azụ ahịa so ọ bụrụ na ị chọrọ ka ihe na-emenụ ka ị wee tinye nwa ọnụ biko jee nweta akwụkwọ ntuliaka gị ka ọ ga-abụ n'ụbọchị ntuliaka ga-apụta jisi ike pụta ụbọchị eji na-eme ụbọchị ezumike eji na-eme ụbọchị eji eme nkwari na nkarịkọta pụta ka ịghọta onye ga-achọ Chineke mee amara onye nke anyị chọrọ ịpụta otu onye nke anyị chọrọ ịpụta unu gbazie mbọ pụtazie ka unu vootu kwado ya ka ọ dị mma ịhụnasa ka anyị nwetagoro onye nke anyị n'ebe ahụ na afụfụ a dị too much asịna na vootu gị ama kaụntụ asịna na ama nga ya maka ọ bụrụ na anaghị agụ vootu ndị politishans ama na-eji ego na-ego vootu so pụta tụọ vootu gị na a ga-agụ vootu gị ọ dị mma gị bụ onye ọma kiri ya n'ụbọchị nke taa ana m asị gị gbaa mbọ weta akwụkwọ ikikere gị ka ị nwee ike ịhọpụta onye chọrọ n'oge nhọpụta a ga-eme n'afọ na-abịa abịa bụrụ ezigbo nwa amaala e nwere ihe nwa bekee kpọrọ exercising your franchise
ọ bụ oke n'ọrụ gị dịka nwa amaala Naijiria ịga atụ vootu. Ị jụrụ ịga atụ vootu ma ọ bụ na mmadụ enweghị mmasị ịtụ vootu, ọ bụkwanụ ịdụ iwu. Eziokwu na aka na ha kpara ndị na-eje tụọ vootu, mana o gosiri na ị naghị erube isi na iwu jikọrọ ala anyị, maka na iwu ji ala anyị bụ na ọ bụ iwu oke n'ọrụ dịrị gị ịga mee ntuli aka họpụta onye ị chọrọ. Maka nke ya na-asị na ọgbasa gị na ọgbasa gị emechakwa ọ ga-agbasata gị, maka na dịka nwanne nwaanyị rụtụrụ aka ahịa ị na-azụ iwu a ga-ewepụta nwere ike ịsị na achọghịzị ka atụbata mgbụsị eji ahọcha ọnụ nke nwa bekee kpọrọ toothpick gị ga-atụọ ya n'ihi na onye na-achị na mara na ọ bụ gị nwa ga-atụ ya ihe tinye iwu ahụ mara ụma tinye iwu ahụ na iwu ahụ ka ọ ga-ejideliri gị gị ma n'ọnya esizie kọntena gị bụ mkpụrụ osisi aja ahụcha ọnụ ya bụ toothpick ebe ahụ nde kwuru nde naira gị asụọ n'ime mmiri ọla ibudo aka n'isi enwere ike ọbara mgbali elu ihe ndị ọzọ onye ahụ anwụọ ọtụtụ si ebe ahụ na-anwụ ndị esiziri ahịa ya iwu bụ ka eji sizi ahịa gị mana ọ bụrụ na ị nwere onye nke gị mara na ahịa bụ ndụ gị ọ ga-etinye iwu ga-enyere gị aka ị na-efepụ na-efebata ya bụ na ọ dị mkpa na ị nwetara akwụkwọ ikikere gị ka ị nwee ike ịhọpụta onye ị chọrọ. Etu ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nketa na aha nwanne m nwaanyị bụ Flọflọ ana m ekelekwa onye ọbịa bịara nọnyere anyị. Ana m asị gị ụbọchị nta ka anyị na-achụ n'Owere nche echi ka bụ ụbọchị. Aha m ka bụ Maazị Okwu Francis dị. Ana m ekelekwa ndị kpara aka n'igwe na ndị haziri ihe niile anyị mere n'ụbọchị nketa na-asị ka Chineke gọzie unu niile ka ọ dị echi. Mama Africa Igbo, anyị zuru ka eme.